You idiot bastard, anụ mpam, anụ eshi, come Black, and get away. bịagodi, You onye bịagodi, iberibe. bịagodi Ị na. ga-anwụ, come and get away. All this idiot o, this guy a na-akpọ Charity ya kpọrọ onwe ya shasha. Oh, this guy hụrụ my video, gaa na comment nonsense, gaa na comment nonsense na all this thing na m na-eme, na m na-waste my time na ihe a. Ama m ihe ọ kpọrọ that brother na-epost ndị mmadụ na Instagram na ọ ga-epost nwe m. Ama m ihe ọ kpọrọ ya, either brother Edunọtọ. See, Ewo. I go shock you. But that brother, one day ọ ga-post m Edunọtọ. Edu this girl is very stupid. Ọ sị na ihe m na-eme na online wụ nonsense. O nwere ọkụ na ọ gbakwaghị mmanya. Ọ bụrụ na ọ gbaba n'ụlọ mmanya, ihe m gara ime na maka Chineke. This girl hụkwa m ọzọ, ya hụkwa m n'ụzọ ọzọ, gwa m okwu. Don't worry, don't worry. Family ya Brother ga-anwụ. Edunọtọ This girl ga-epost. ga-anwụ. No, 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 don't tell me. Ọkwe anụ ana m ama mgbe this girl na-asa arụ Calm n'ezi. down, calm.